and we need him urgently around the table. Please him to us, and that is Nnamdi Kanu. I'm calling on the federal government to please release Nnamdi Kanu. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Charles Chukwuma Soludo akpọkuola gọọmenti etiti nakwa onye isi ala obodo Naijiria bụ President Muhammadu Buhari wee rịọ si ka ha tọpụ nwanne anyị nwoke bụ Mazị Nnamdi Kanu ka ọ lawa. O kwuru nke a dịka ọ na-agwa ọha na eze okwu n'otu ọgbakọ bụ nke ndị otu ndọrọndọrọ ọchịchị ya bụ All Progressive Grand Alliance apụga n'aha nkenke mere n'Awka bụ isi obodo ya bụ steeti Anambra. Dịka o siri kwuo, ọ sị na oge erula mgbe ndị ọchịchị niile nakwa ndị niile ọnụ na-eru n'okwu n'ala Igbo ga-apụta ma nwee ọgbakọ ịkpa nkata ma tụọ aro ihe a ga-eme ka e wee dozie ọnọdụ nchekwa ala Igbo. Ọ gara n'iru kwuo na ọ hụghị ọgbakọ ma ọ bụkwanụ nkata dị otu ahụ dịka ihe ga-amịta ezi mkpụrụ ọbụla ma ọ bụghị ma otu onye ahụ bụ Mazị Nnamdi Kanu bụ agbawo dịka izu nke mbụ n'ala Igbo so wee mee ya bụ izu. N'olu okwu ya, ọ sị na ọ bụrụ na gọọmenti etiti Naijiria agaghị atọpụnwu ya bụ onye ndu ka ọ lawa n'agbakwunye ihe ọbụla dịka ụlọikpe nyerela n'iwu ka atọpụ ya, na ya na-ewepụta onwe ya dịka onye akaebe si tọpụ ya ma hapụrụ ya ya bụ okwu. A sịla na Solex si kama lere onyonyo ya. In the southeast to come around the table and for us to discuss the security and prosperity of the southeast. And I now want to appeal and plead and request and demand of the federal government and our able president, led by the able President Buhari, that a critical person required around that table for that conversation to be complete, for us to have an all-round approach to dealing with the issue of insecurity and discussing about the future of the Southeast. That person, and we need him urgently around the table, please him to us, and that is Nnamdi Kanu. I'm calling on the federal government to please release Nnamdi Kanu. Calling on him to release Nnamdi Kanu. We need him around the table because we believe that we now want to have a comprehensive heart-to-heart conversation about the future of the Southeast, about the future security and prosperity of the Southeast. No one should be left behind. Everybody should be there. If we cannot release him unconditionally, as requested by the courts, by the court judgments and so on, I now offer to be the shorty. Release him to me. I will keep him. Release him to me. Release him to me. Is Nnamdi Kanu. Ọkụ ịhụla ya bụ ihe onyonyo. Ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a butere nkwumuche onye dị iche iche, dịka ụfọdụ ndị mmadụ na-asị na ya bụ okwu nke gọvanọ kwuru bụ okwu ndọrọndọrọ ọchịchị bụ nke a kpọrọ political statement ma sụọ ya n'olu bekee. Dịka ha si kọwaa, ha sị na ọ bụ ihe ọ chọrọ iji wee mepụta iru ya n'ihi nkatọ dị iche iche nke ụmụ Igbo katọrọla ya n'ihi ụdị okwu dị aṅaa nke o kwurula ọtụtụ izu nakwa ọtụtụ ọnwa gara aga. Ebe ndị nke ọzọ si na ya bụ okwu o kwuru bụ okwu si ya n'ala obi, ma na-arụtụkwa aka na nleta nke o jere ileta onye ndu Mazị Nnamdi Kanu na nga mgbe ọ ka batara ọhụrụ n'ọkwa ọchịchị. Ya mere onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị kedere anyị ebumnuche gị makwanụ etu isi hụ ya bụ okwu n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na a sị na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-agọzi gị na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị ga-eta bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị. Asị gị nnọọ onye gị n'aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok tikere m follow ma atọ ọkụma
Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa na-atụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ozugbo onye nke m. Udo dịrị unu.